Ike kenekwa m unu ndị ọma na-ege ntị biko na unu na-adụ latest news dị kịta apụ na unu afụ pikchọ post a sị na akwa ọkụkọ na agwọ nọ n'akịrịka. Nke izizi bụ na ejidere ya after much investigation has been carried out kịta na he has been found guilty na na-agwọlụ ndị gịnị ndị na-agwọ ọgwụ iji egbu mmadụ ọgwụ na na-agwọlụ ndị na-eme na-atọlụ mmadụ ọgwụ achọrọ m ikpe ya n'oyibo nọ na-agwọlụ ụmụazị na-eme gịnị na-eme mmadụ analụghị nke gị n'ike bezon ndị 4-1 kpekpekpem a na-agwọrọ ha ọgwụ. Then ndị third one bụzi dị mee mkpọchikpọchi bụ na gịnị nọ na-agwọlụ ndị na-ebu ahụike bezon ndị na-ebu ntụ ọgwụ. That in Anambra State government ekwugo na after all said and done, if the next phase of the investigation has been carried out, na demolish hotel Akwa Okuko. I demolish hotel ya, demolish ya one. Because now after all this nyopu, and you go see na there's a lot of things has been found never Akwano. That is why you won't run your apataketa signal you go to visit ya Akwa Okuko. This thing reminds us back to Ihan High Kulumba. That boy in Yokumbana. Akwa Okuko Mali Henya Hapa Anambra State. I keep saying it. Segwa mufu dibia kutago kuwagolo mmadụ from nothing to something till today. Segwa kane mufu onye. So see the only time halo de webe kine. Amememe ejelo aluno kine. Ejelo aluno hotel. That's the only thing hana halo debe. Neka mkongu dibia bia na akpali Akwa Okuko mbosia. The same thing ka somebody kukwa. Na Akwa Okuko kwesịrị ono nwetegolo ego no kwesịrị jeje chọọ habal chọọ ofu ọgwụ na-alụ ka o wee nwee ike gịnị wee nwee ihe ya eme apụtakasị na ihe ọ na-alụ. While you people are around this young man says na-anali ego na-eli na-etu ya afa akwa onye ọgwụ kedu ihe o nwenwụrụ apart from ọgwụ ahụ ọ na-agwọ. Akwa Okuko has nothing to offer apart from ọgwụ ahụ ọ na-agwọ. Okongo dibịa pụta na-asị na ọ kwesịrị ijeje ịzọ ogwere local government chairman na akwa bụ ezigbote ọnụ ọhịa na akwa bụ ezigbote egwu na akwa mere nka mgbe na-asị nya ọkwụ ji ya agụ mgbada abịala ya ụgwọ mgbe Akwa Okuko ọnụ Okongo dibịa yekwu ihe okwu. I'm not a supporter of Akwa. I don't support him, man. The only thing I would do is onye ọbụla na-egene kwụba aka ya ọtọ. Kịta okwu abana na mgbagbu na eze ha ka Akwa Okuko nọzi na into problem. Enwere onye n'ime ha ya apụta kịta sị gị na ojegoje visit ya Akwa Okuko n'ime ebe ahụ ọnụ. Since that thing bido enwebụrụ onye n'ime ha jeje visit ya. The young man nọzi ya megide eme gịnị na-ata alụ ọhụ ya afọ. And that's by the way, Sasan can we tell you this brief update ka I can agakwana ahead. Cordon on boards on the back. Madagbo fukurisite ifukurisite ekurite debono ifukurisite juru here ifukurisite juru ne here if I will Enugu state yo ifukurisite juru here ka na ajụjụ ụmụ okorobịa agwụkwọ na agwụ na-ekwu ka ihe enwe a lot of people ya ada agbaala within the next 10 years. A lot of people ya da agbala. A lot of people ya do mentamu. A lot of people ya do completely useless.
ego ya gbalụ ha aka anyị enwe a lot of agafu and a lot of efulefu in the years to come. Oge ahụ ruo chetakwanụ na somebody duka ezugo so wee tiwe mkpudo na ya ngwa look at him ọ na ha elekwa oke ite niile a kere onye na-elekwasị ndị nke akwa dọbalụ ka onye na-elekwa ndị nke eke iti dọbalụ o nwere any implication ndụ na nlekwa adaghị elekwa ha for all this period ọnụ ha ịghọtago. So imagine na tomorrow na onye gwara oke ite ahụ anọghọzie, who is going to continue? Kelee onye ma the content, kelee onye ma reason kpatara eji wee gwọ nka, reason kpatara eji wee gwọ nka, reason kpatara eji wee gwọ nka, kelee onye ya ada elekwa ya. I am asking you ka ọwụ Ibeto petrochemical industry ya wụ mba ka nhapụ use Ibeto ka use ifedo ka etu atonimas na nenisi wee nwụ ịma na ụmụ ya continue kwalọ because na business nwere normal procedure esi amanage. Is it the same kind of business? Soludo ka anyị na-eti mkpu anyị na-eti so ite ada ebe a bụ nnukwu ibuo mana ite a pere mpe na nke dọ na ba akwa ụbọchị akwa gosiri ebe ọ na-adọwa oke ite ka mgbara ukwu asị ọsọ ite dị ebe a bụ 2000 ite adọrọ dị ya ọ ndị mmadụ nwe ite niile ahụ and mgbe nna agwaghị o gosiri ife is like 2 years ago marụzie na from that time to kịta na oke ite that man ya agwọ na ya eruo na 10,000 ma okorobịa gwụrụ agwụ. Onye ka o ji eme ha na-enye mkpọtụ na Facebook a ha ma aṅa ha ntị because I know them. Ama m ife na-enye ha backup, ama m ife kpatara ha ji eme ife niile ha na-eme ịghọtago all because no ha ncha niile ife ha na-azụ ọwụ their Lord Bishop. Now when you see a lot of them na-amago na ikwu ha maka nwa dibịa all because ị maha onye ujuju plug ya mara onye ujuju plug ya ọsọ ya agbakwuo na-ekwoso ọsọ ite ọkwụ ndị a na-agbago na fat over fiction na Jesus Christ wụ nka na onwe ha na ọha agwọ ọrịa na onwe power na ife niile ewu reality ọkwụ those reality t-shirts hụ dọbachara ite niile ebe ahụ. Kedu ka ite niile ha dọbara ebe a si wee nwee anything to do with reality ha na-akụziri iwu ha dọpụta ahụ n'ebe mgbaba siri ike ha nwanọ si ike n'ebe ha nwanọ were ile ugwu eze ọnụ. It will cost you nothing to worship God. I still saying it. It will cost you nothing to worship God. It will cost you more to get yourself involved in this thing ha na-eme. Onye nwere ntị ya nụrụ mkpu a ka mma adeti posterity will be fair to people like us for dragging our people away from destruction, because this is total destruction that is going to completely ravage the whole of Igbo land in the nearest year to come. Ọ ga-eme ụmụazị be anyị dọbachara oke ite be nwa dibia scattered in Enugu state, in Imo state, in Anambra state, in Abia state, even outside in Anambra state. Ma ndị na-apụzi outside eji agwọta ma mystic power ndị ebunata ha pekatakwu mpe ha karịrị 100,000. ụmụ okorobịa ya ọdọ agụ sensus agwụrụ agwụ in the nearest year to come aka ya awụ ọsọ ya ata ma ndị ya ata nwata mụ na-akpụgharị iwolu ha nda si n'ala etu a wee je gbakwe onwe ha n'iyi ha amaghọ nwere ike itipụ onye ọwa ala ma onye ọwa na-eme ntamụ ọkụchasị onye ahụ aka onye ahụ enweghị ike inwe ife oye engage na ya again because ha na-eri ego kịta na-agba moto ọ na-atọva. I don't see those money lasting even beyond how many years. ịghọtago ife onye ahụ ọdụ completely broke ọdụ ka akụchasị ya aka. Anyị nwere a lot of them now na ndị nna nna anyị ha na ife asị na onye a na mgbe ọfụ ego ya fụkwa ego ọzọ n'owe ife onye ọwụwa na-akpagharị na-achọgharị okwu na ụka. Ụfọdụ aghọọ ndị aṅụrụma ka anyị na-agụ ha one side ka anyị na-agụ ndị ọgwụ ike yere nda useless ha kakwakwa nkụ ndị nke a na ha apaghịkwa up ndị ọgwụ ike ọgwụ na ya eme ha ka ha dụ ha ka ha ya ada achọ ka ha ṅụọ. Amaghọm onwe video onwe live broadcast m chọrọ ime this morning ensure that na ewọchiri ya ịghọtago ka anyị wee na-amụta ife ịghọtago posterity will be fair. It's not like we are perfect but okenọrụ anyị wee dagba nekwe ụzọ na-eduba n'ịna n'iyi eche amana ndị ya agbaala karịrị akarị. Imagine ọdọ ọgwụ akwadọwara be eketa ọhịa echukwa kere onye na-eji echukwa ọgwụ niile a kere onye nwa ka esi echukwa ọgwụ niile a ndị dọbara ọdọ ọgwụ niile a kere ife with their faith ọdụ na mụ mana ife niile ahụ ha alụ ọrụ eniwe ife niile ahụ
abrakadabra eji anakọrọ ndebe anyị ego wuru na-abara ọgaranya. But I'm just thinking out loud because na nkwuchikwa atụọ mmiri sị na amaghị ife onye nye akpa na-azụ asụ nri amaghị ife o bu n'obi. Daalụ.